Ọhaneze ndị Igbo ekene m unu, na-ekene nwoke na-ekene nwaanyị na-asị na adịlụ nwoke mma n'ụbọchị nke taata. Biko na vidiyo ji ya bịa na ụbọchị nke taata ewetara unu efere mgbe na-akọkwa nsị na unu mana Mathias mgbe o ji emepecha chọọchị nke ndị mmadụ na-ehili ya na-asị ya na omenala na ome nka na ome nka, mana hapụ echefuza ka a na-agụ izizi ka a na-agụ Igbo, ka a na-agụ mbido ka a na-agụ nkwụsị. Biko anyị Ezenwanyi nke jikwaje mepee chọọchị nke ya, amaghị m afọ ọ kpọrọ nke ya. Ezenwanyi abụkwa na onye jikwa ndị sacrifice bụ ewu si na ọka ekpele akọkọ ekpele ka o wee tete, mana achọrọ m kwunu nenegodo chọọchị Ezenwanyi a unu na-afụ na o nwere ihe dị iche na ihe a na Mathias na-eme. Unu agwa m sị m ọ na ka ndị nna nna anyị ha si eme nke ha. Edokwa m mgbe a na-enweta onye ụfọdụ n'aka obodo niile ị na-ejikwu ya a na-agba afa na-eme ihe a amalụ onye a na ihe eji mara ha. Aje ebe ndị asị ke ndị a bụ ndị na-agwọ isi ọwụwa, ije ebe ndị a na-agwọ afọ ọlụlụ, ije ebe ndị a na-agwọ akpị, ndị a na-agwọ ọgwụ agwọ, ndị a na-agwọkwana nka. Mmekịta ofu dibịa na-agwọzi ntamoloko. Ọwụwa hapụzi omenala na-emezi omenelu, onye nọgide gada akara ọdụ nke ya. Edo m bifo na anaghị amụ dibịa na-ama mmadụ ama. Dibịa mazịa gị ijekwulu onye ọya bụ onye osi ọ na-akụziri gị ya. Mana kịta ịbịazi ebe dibịa efo like mmadụ 20 na-amụ ọrụ dịza ka ọyahoo ka a na-eme. Ọyahoo ka ya bịpụta bụrụ mmadụ 20 na-amụ ọrụ, enwe one particular chairman ha bụ ya onye nwe na-control the whole people. Kịta ya ha na-emezi. Ezenwanyi nke ebidokwa na chọọchị ebido gadawa ndị mmadụ small na by time o mechara ụlọ ọ na-eme ihe adịka foundation kụọ ya zinc. O bidokwana na akwụkwọ na-aka ala si ebido ka ọ na-egonogo m vidiyo akwụnụ ghọta ihe m na-ekwu na ya. Chineke dị mma, imeela n'ụbọchị taa. O ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. O ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa narị ekele. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Olu m ekele gị o, imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa narị ekele. Imeela n'ụbọchị taa o, imeela n'ụbọchị taa o, imeela n'ụbọchị taa o, n'ụbọchị taa narị ekele. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Olu m ekele gị o, imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa narị ekele. Odogwu karịrị odogwu, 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 odogwu karịrị odogwu. Chimudimma, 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 Adimma, Chimudimma, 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 Adimma. Mriwe richi esoro mu Chimudimma, Adimma. Neyura chesoro mu Chimudimma, Adimma. Namzuwa ya chesoro mu Chimamaka, Adimma. Namriwe richi esoro mu Chimudimma, Adimma. Chimudimma, Chimudimma, Adimma. Chimudimma, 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 emebi ihe mmụọ, onye anyị na-atụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ, onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme bụ ihe mmụọ. Ọ bụ ọjị kpọkwuo m Chukwu okike.
kpọkwuo majan, kpọkwuo Chukwu abịama, kpọkwuo ndị ichie, kpọkwuo ndị nze, kpọkwuo ndị ọzọ, kpọkwuo ya nwụ na agbara, kpọkwuo ndị egede, kpọkwuo ndị mbụ na mbụ, kpọkwuo ndị awakala. Si na ihe m ji n'aka bụ nzu, ejikwa m edo, ejikwa m ọjị, ejikwa m ose ọjị, ka awụ mmanya nke anyị ji, ka anyị were gozi tata, ka anyị were dozie ihe anyị na-eme. Maka na asị na ebe ọkụ na-atụ aka, ma nne ya na ya ga-anụ ya. Ife anyị na-eme bụ ọkụ gụrụ ya m n'aka ka anyị na-eme. Ife anyị na-eme abụdịghị oshi m n'aka, o bido n'aka nna nna anyị ha. Ihe a bụ ntọala nna ha tụgere anyị. Ntọala nna anyị ha tụrụ uwe site n'aka. Ihe anyị na-eme bụ otu nna ha si kpee ekpere bifo oru anyị n'aka. Ọ ya wụ ọjị, ya bụ edo, ọ bụrụ ọgwụ ọjọọ. Ndị chọọchị sọ ekpere wụ ọgwụ ha gwụrụ. Ọgwụ na ka akwụ na ọgwụ anyị ka anyị gwụkwara n'ụka anyị. Nechọ wụ ọgwụ ka anyị gwụrụ ka anyị. Ana m asị Chukwu na ya bịa. Akpọ m unu na eke, kpunu na ole, kpunu na afọ, kpunu na nkwụ, ndị ichie, ndị nze na ọzọ, ndị mbụ na ndị egede, ndị awakala kpọkwuo m unu. Ndị ichie nwaanyị, ndị ichie nwoke kpọkwuo m unu, nze nwaanyị na nze nwoke kpọkwuo m unu. Si unu bịanụ, ibe ji n'aka bụ ọjị, anyị ji nzu, anyị ji edo. Na asị na onye wetara ezi wetara ezigbo ife, wetara ọṅụ, wetara udo. Onye wetakwara n'ọjị wetara gịnị? Wetara ihe ọma. Edobodo ka anyị ji, edo bụ ihe ọbụla ka anyị na-eme ka ọ nwoke edo na ndụ anyị. Lekwe ndị a nọ tata, ha bịara maka na asị na ọbụ ụzọ mma agaghị nga na-abụ. Asị na ikwu ama ibe ezi ya. Na ya bụ ọjị ka anyị ji n'aka, anyị na-asị ka ọ dịrị anyị na mma na eke, dịrị anyị na ole, dịrị anyị na afọ, dịrị anyị na nkwụ. Nna kpọkwa ya bụ chi n'ụwa m, lọlọ dị m ọfọ, si na ọ ka ebe ebe anyị ọjị. Maka na ọchị bụ ụzọ, chi na-egbo mkpa, chi na-asa okwu, chi na-enye nwa, chi na-enye udo, chi na-enye ego, chi na-enye ọmụmụ, chi na-edozi, chi na-agọzi. Na-asị onye pụrụ chi ya ụzọ gbagbo onwe ya n'ọsọ. Na anyị gbakịtịkacha anyị pụọ onye ụzọ, n'ọkwa nche ka anyị na-epu ụzọ ka anyị yọtuo. Si abịa were ọjị. Anyị na-akpọkwukwo ndị ezumezu niile, ndị mmiri akpọ okwu ụlọ, si ndị were n'ọjị. Mana ndị niile ebe a bụ ndị mmiri. Ya na-eme bụ ihe mmiri, na maka mmiri bụ ezigbo ife. Mmiri na-enye akụ, mmiri na-enye ndụ, mmiri na-enye ego. Onye sị na mmiri adịghị mma, ọ lakpuwe ya gakwala mmiri. O chiwe nri ejikwala egwurekwu olugbu afọ ha afọ were ya shi ofe. Deti akwa ya dị deti, ejiri aja saa ya, ejikwala mmiri asa ya. Onye sị na mmiri adịghị ya mma, ike si na mmiri. Ọ mmiri ka Jizọs ji ọkpara n'ọrụ according to Bible. Ọ mmiri ka eji mee gịnị? Eji mee ntamimo. Mmiri ka eji kọọ ụwa. Ọkwụ ya, ọsọ mmiri first day pụtara efe ya si leja bidat. Akwụkwọ dị ezumezu mmiri, ụmụ okorobịa Igbo na-ese a. Ụmụ agbọghọ Igbo na-ese akpọkwukwe m ụlọ, sunu binienu. Akpọkwuo m ndị ezumezu mmiri, agwụ mmiri akpọkwuo m gị. Agwụ nwoke, agwụ nwaanyị akpọkwuo m ụlọ. Ndị ọgbanje mmiri, ndị ọgbanje aja akpọkwuo m ụlọ. Ezumezu agwụ ezumezu ike okike nwere ike anyị akpọkwuo m ụlọ. Ndị ichie akpọkwuo m ụlọ. Aja na ụmụ anụ akpọkwuo m ụlọ. Aja na mụzara akpọkwuo m ụlọ. Aja na ikwu na akpọkwuo m ụlọ. Aja na ikwu na akpọkwuo m ụlọ. Nna nna anyị n'abalị ka one by one. Nna nna anyị duru Igbo nke ebe m shiri bịa ya wụ n'ụmụ onye na-aṅụ akpọkwuo m ụlọ. Nna anyị m onye na-aṅụ akpọkwuo m si bịakwa ebe were ọjị. Nna anyị Innocent, nna anyị oke ehi bakwa ebe were na ọjị. Duru Igbo bakwa ebe were na ọjị. Ọkọ dị mma ka a na-eme. Ụmụ dịrị abalị ụmụ Imo lekwe na ọjị were na ọjị, hapụ busu ahụ. Nwachukwu ikwu nne mebe lekwe ọjị agbacha mmiri n'otu. Ka ị mụchara ụmụ gị agbacha mmiri n'otu ga-enwe ka igburu ya kwara egbu anyị. Ị ga-agọzi anyị. Ị gochara ụmụ gị niile, ị gochita gozi anyị nwa bịara nga. Agwụ ikwu nne m lekwe na ọjị, ndị mmiri lekwe na ọjị, aja lekwe na ọjị. Ọjị a ka anyị jiri bịa, nzu ka anyị jiri bịa, nzu ka ọ dịrị anyị na mma. Nzu na nwoke ọbụla nwanyị ọbụla ka ị ga-ebi ka ọ gara anyị njem ọjọọ, ala tigbuoro anyị onye ọ bụ. Onye ọbụla sị na nke anyị ga-eme agaghị enwe isi, ewe isi eti ebe a ka o nwoke nwe isi. Agọfọrọ isi nwoke, agọfọrọ isi nwaanyị, agọfọrọ isi ụmụazị, agọfọrọ isi okorie, okofo, okonkwọ.
si na ọ ga-abalụ anyị anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ anyị ga-azụ ka ahịa mara anya mana ka afịa ụzọ ga-abụ izu agwele ọma mbụ ije nkụ ọmbụ uche ga-adị ka ije mmiri ọma mbụ ije ọhịa ahịa ọbụla mbụ ihe anyị na-achọ na ndụ anyị ga-enweta ya ọ bụrụ egbe anyị ga-egbu onwe ya bụla ajọ ọgwụ nwoke ọbụla nwaanyị ọbụla nke na-achọ ike na-asị na ọ ga-adịrị anyị na mma ihe ọjọọ sokwa ya n'ihu onye ọbụla hụrụ anyị chere ihe mere nwe mekwa ya na-eke mee na ole mee na afọ mee na nkwụ onye ọbụla hụrụ anyị si na ọma dịrị anyị na mma ọma dịghị onye ọ na mma onye ọbụla hụrụ anyị na-egwu ili onye agwụchi ili ka ọ bara isi eba n'ime ya onye ọbụla sị na ọma afọ ọma nọgide na ndụ a abịa kọrọ unu aka n'ụzọ maka di nna sị na ụmụ onye ha agaghị atọ ọtọ gaghị amụ amụ na unu ndị gị na-achọ dị ga-enweta di ndị na-achọ nwe enweta nwa ndị na-achọ ego ga-ahụ ego n'anya ndị na ego na-achọ unu achụ unu ama nchụ ego achụ unu na-esi ebe a na-apụ ga-abụ aka chọọ n'isi unu unu na-esi ebe a na-apụ ihe ọbụla ka unu na-achọ ga-abụrụ na ihe ọma ọ bụ ike ama mbụ oke unu ama mba ebe mgbe ọbụla a ga-asị nke unu bụ akwụkwọ ọ ga-abụ akwụ ọṅụ ọma mbụ akwụ iru ihe ọṅụ gara esi unu n'azụ onye ọbụla nke ga-agba nkata ga-emegide unu ala megidekwa onye ọbụ onye ọbụla ga-asị na ihe ọma gaghị eru unu aka nye merekwula onye ọbụ aka onye ọbụla sị na ihe ụtọ ga-eru unu aka onye wee were ofu orugbu ya fụkwara afọ ya were ata onye ọbụla sị na iji unu na-aga na afụ ya ofu n'ahụ ọ dịkwara onye ọ na mma ibe aka na ya onye lisi ụka isi ndị nwaanyị anyị gbara lisi ndị forum online na-asị na ọ ga-adịrị ha na mma na-asị na ndị na-achọ ego ga-enweta ego na-achọ kọntrakt ga-enweta kọntrakt ndị si na ụzọ ha ga-echi echi nke onye ha ga-echi nke ha ọ ga-esi ele ayọm chukwu oke abịa ma yọọ ndị ichie yọkwa ya nwụ na agbara yọkwa ozimezi yọọ ikuku ya janị yọọ ndị mmiri si biko dodo unu ka ife anyị gụrụ ka anyị sikwa ka ọ ga-esi ele na-asị ebe a mebere tata biko nna-achọ iwu n'uwu ọgwụ onye ahụ bụ ka a gbara ndị niile ahụcha ndị wayo nwaanyị a na-abụ eze ọdịla ka eze nwaanyị ọ sị na ya mepere new chamber nke gịnị ka o mepere chemba ebe a na-egwu ndị mmadụ wayo chemba ebe a na-eme ndị mmadụ chandum hapụnụ ndị a na-emere ụmụ nwaanyị na ishet onye nụọ di echi ọchọ ka ọ kọntrol wee di ya ebe ọ na-epụta divers single mother eju everywhere o ruo echi onye nke emepe osi na ya wee eze nwaanyị ọgwa na ije ụwa otego ha ji agba mgba maka na m na-ekwu eziokwu mgburu na-agba enwere ihe ọ ga-emenwu m asasinu na-ese ndị enwere ihe ha ga-emenwu onye na-eme ọ na-echigharị gị azụ ndị a bụ ndị wayo hapụnụ ndị a ọ mụ na-agwa unu hapụnụ ndị a bụ ndị wayo shia vida a sịkwanụ m nọọ na-akala si ebido mana onye si na-echa vidiyo anyị na subscribe kwa na this channel nyerela anyị aka na-agbasa ozi a ka ozi a na-agasa ebe ọbụla unu share this video na subscribe or like this post drop your comment na the comment section ka anyị nwee ike na-aghọtakwa n'ọnwa anyị maka na mmago anaghị amachi ihe ụwa amacha mana n'ọbụ na o si dị mana ewetala unu ka unu solo m na-afụkwana ihe anyị na-afụ n'efere mbụ maka na efu eziokwu kpudi ya aka maka na asị onye usoro gbudi ihe alụ okpu eze bụ ihe alụ ya ewere ọchịgba onye ọbụla aka m na ụkwụ m adịghị ọkụ ya ihe vidiyo anụnwa ya anụkwa ebe asa aka ebe m maka mgbọsị oya eseti amakwa na m nwekwu gị ya tinye mkpu ya n'oge si na ihe a ndị anụnwa na-eme abụghịzi omenala bifo a na-achụ aja n'ụzọ gbara ịtọ mana kịta mmiri niile dị n'ala Igbo ya ha fọtọkọ ọnụ ya na-awa eze fanta ebuli iwu ndụ kechie ya ụkwụ n'aka atụkpi na mmiri ijezie n'ọdụ anụ kịta maazị ha nri na-ego n'ahịa m hụ nọ nke eji wee chụọ aja maka na iwu niile ahụ eji chụọ aja hapụcha ndị mmadụ na-achọ onwe ndị na-abịa egoli ya onwe ndị na-abịa egoli ya mana ọ bụghị ha yi eti ọrụ n'ụbọchị nke taata sị na ya dịla onye ọbụla na mma ka anyị nwee mgbe ọzọ